Minista ala na-ahụ maka ihe na-eme na mba ọzọ, Ambassador Yusuf Ugha kpọkụrụ ndị nta akụkọ ka eweta ụzọ pụrụ iche a ga-esi nwee ezi usoro nzikọrịta ozi nke ga-ememi na aka ọrụ ndị na-ebugharị akụkọ ụgha ma gaa n'ihu chekwaba ịdịkọ n'otu nke ala anyị a. Onye nta akụkọ anyị na Abuja, Ikwusi ji akụkọ. Okwu ya site n'aka onye nnọchi anya ya n'oge mmemme mbụ nke ọgbakọ mmekọrịta izugbe na nchekwa na Abuja ka onye minista maka ọrụ mba ụwa Yusuf Ugha kwuru na mgbasa ozi nwere nnukwu ọrụ n'imepụta echiche ndị mmadụ na ime ka onyonyo Naịjirịa doo mma n'anya mba ụwa. Mmemme a nke bụ ndị otu Diplomatic Correspondents Association of Nigeria haziri kpọkọtara ndị oche na mba ụwa, ndị agha na ndị na-arụ ọrụ mgbasa ozi bụ ndị kwenyere na ọ dị mkpa ka ha na-arụkọ ọrụ ọnụ ka e wee merụọ ozi ụgha nke bụ fake news ma wulite udo na ịdị n'otu n'ime obodo. Ndị nnọchiteanya agha, ndị uwe ojii na ndị ọrụ mba ọzọ kwadoro okwu a ma kpọkuo ka e were ịrụ ọrụ n'eziokwu na nkwanye ùgwù mee ka ihe niile n'ọrụ mgbasa ozi gazie nke ọma. Ha gosipụtara na ozi ziri ezi bụ isi na-ewulite udo na mmepe n'ụwa dijitalụ nke anyị bi na ya taa. Site na Abuja, Princess Ikwusi, akụkọ ụwa ABS.